Abulu di chetela akụkọ this lady. Story edo na page m from 1 to 4. No US nyana die nwere nsogbu ha na-abụ wee gbasa. So, o wee sị m unu mana di mgbasa melo na 2021. Yes, December. Fana bụ be separate. Mana divorce ya conclude last year. May, I think so. Yeah. So, o sị m na achọ move on. Na achọ ịma ma dị too early. Eyota kita mana ọ bụrụ sọsọ ya nwa bụ ife achọrọ ịma. O si that na o nwere a guy ya na ya na-abụ na Naija. Tago. So no check tell most of her checklist. Nya yota. Emo we fan akpo checklist. Like obolo na ịchọ ịnụ di. Ime checklist. Obu na inwe ife doka 20 boxes to check. Obu na inwete ife doka 15. Maybe you can manage 5. Some people get check. Kafanwete 18. Some people fanwete 12. Some people fanwete imagoli depends. Hanwete half. When they gas no na fanwete 20 na father. So nankie na bro na every ka o check go man o check go a lot. So nya weneche. Monya no bad the guy. O sika mana ndị nya call. Onye nya call na asị anyị ejakwane to ụmụ nwoke Naija. Na ifefa na-eme ba akwụkwọ kafaji ụmụ nwanyị wele wete. Na ịkpọgote ekita akwụkwọ ya pụtara ọ hapụ gị. Apịghatago. O si na ihe ọbụla n'obodo oyibo like ọ nọ US, onye ya gwala ihe akọ the same thing, onye ya gwala the same thing. Ya ejakwane Naija, ya chọọ nwoke within the US ka ọ nọba. O si di mago na ihe abi his the first experience ya ni amaro. So sim biko ụmụ nwanyị ndị nọ US, ndị nugo di mo, nugalia di mo, whatever mo, ndị nwegolo experience of onye nwere ude experience ya nwe. Kedu ebe ọ dị unu ka ọ ka mma like ọ ịchọ nwoke na US ka ọ ịga Naija. Ọ bụ na o nwere ife ị ga-akpa ile ya n'alụ ya ga-eme to pick a reasonable guy ịmagolo onye ga-love ya genuinely. Now this guy check is everything, not the good, but nyamaro more good to come to US koji way na do this good. I'll pay your tago now because him and woke up na nyano. Nya sponsor to US. Other easy. Other easy because na iga amasi woko na Charlie J US can do anything. Anything. It will be the perfect husband you're looking for until unweta akwụkwọ ya. Akwụghị ya tago, so no nyanwa. If you know gwalo nke ka mesi emeketa n'obodo ngenye unu the story. In fact, ike gwụrụ. Una mana this guy nwetela akwụkwọ ya na November, luo December, si nwunye ni afọ gat of love ni achọzi. Ya no sigo. Obugodo ni no sigo. O nwere one thing ma this woman want. Do it for that person. Show a little care. Be grateful. It doesn't matter. Iho melogi. Because iho melogi ki ya neche. Ke maka nke imelie. Ke maka ihe awu ibu n'obu we no bia igbakwa na love real. Not just ki we nweta akwụkwọ. So see alone. I know. Amam na ebe this lady no now I know. Situation on yakita. Sorry, made mistake because he had a second missionary journey. So, obey mistake in the answer bugado. Ihe na gwadebe gibu. Pray over it. Pray over it. And I want you to know, no you're born on Naija now. Chore pap. Makia, I don't think you know we kiss yama. I don't think. Then only one oko obodo oyibo. Some of them, they are not buluni si they only respect women. Yes, man, ọbụrụ na hanuba nwanya ba anyị, ha kpọkwa ya nwanya ba anyị le, because no nwanya ba anyị, ọ ga-anụ akwa ga-etu esi du ndị nna ochie fa. Nwere fụ nwanya melunu biko no. Ndị ka nkwukwe eketa ọzọ kịta ọfịa na my DM, nye m nọmbịa, me nna m ibie go. Anakwa m enye onye ọbụla nọmbịa ma ọ sị gị m nye gị nọmbịa. Afọ ya tago, ka ị ghara ịbịakwa na my DM che na mmelu ga-ajụ ife. No. Ihe a bụ ihe ọgwa m njụọ ime sị m munye gị nọmbịa ma mụ mee nna ma mibie. The only thing I can do be send the voice note. That is all I can do. Every other thing I will do bụ instruction from her. Adima like invade the privacy mmadụ. Adima eme. Apị ya tago and adima achọtala mmadụ nwanyị n'obodo oyibo. Adima eme.
because akụkọ karịrị. Akụkọ karị, even the best of them ichekwa na ihe obu n'obu bụ issue nwaanyị afọ love, ịnụ nwaanyị afọ echi niile obido story. Apị ya tago, unu kwesịrị ịma na ị na-abịa obodo oyibo ịnụ nwaanyị, na ọ bụrụ ife ị ga-afụ na Naija ka ị kwesịrị ịfụ n'obodo oyibo. Ịgbadosie belt gị ike. Unu ga-abịa nụọ nwaanyị onye ọcha na-respect ya, na-worship ya, na-eme ihe niile. Mana unu nụzie nwaanyị onye be anyị, unu emebi expect ka unu na-anụkwa ya ka unu si anụ nwaanyị na be anyị. Etu afọ isi wee change ka ịfụrụ nwaanyị onye ọcha, ka nwaanyị be anyị ga-esi change ka ọ bịala obodo oyibo. No it and no peace. Do not expect ka nwaanyị be anyị lụsị ọlụ worship be gị etu o si worship gị na Naija. Ọ ife a na-akpata esemokwu. Mana agbalụ na ịbata n'obodo a na-ebe tibelu tikiti na-emezi abụ nwoke abụ nwoke, okwu a na-ese. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m, nwee ife ị ga-etụnyelu this lady. Ịtụnye maka na ọ ga-enyeli aka iji ma ife ọ ga-eme. Banyekwasala m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.